We camera la kwema ni yo la mere ba na ba ko. Mom. Ba yo fan no la no dia ba yo awo yo wala pe on dia ba yo. But put a fan that on millionaires or a fan or not millionaires. Ba we from billion to. So come up with everything. Come up with the market brightness. I want to do the issue with this phone. Okay. The when no phone e be ga gbali egwu na e be ga we na ga gba egwu. Hey, Jesus. E ya wo pant ka wo penteri. Ayo be gide ja gba egwu ta wedding. Sir? Oh, sorry. Everything. Duro auto ke bia ga bia tin na bedi. What the fuck? Ke bi shina no yin ran. Enugu State. Gele ke la ro. A cleaning agency. If you no. Ke ja ga house to house hicha ga ulo ndem madu. Mba di my house like when you look on follow more apartment, more lodge, more hotel, ihe ọbụla. Igbo mewe m ụmụ ọlụ mụ na efiche ya. Ona na ulo ahụ kunu ga hichu na ala. Oh man, they chemical efiche ya wee ike na like 2 days. Adro go na ni ulo ahụ kunu na hichu na ala wa ko e nwere ihe ozu nu ga hichara onye nwe ulo. Mba sọsọ nọ. Aha go. Ọgọm chizara m. Ade afọ ole. 23. E go chala ulo akwọ mahadum. Mba aka nọ m ya. E ka na aga mahadum. What level ka no? 300. Get talk and make interview di. O kwene ihe ome nna alụ ọrụ. Etozugo m ịnụdị. Nne gị na nna gị ha dị ndụ. Mba mpa m anwụrụ. Ndụ nna. Gịnị gburu nna gị? Enye ya poison. Nna gị nwụrụ na poison. Ọ na mmanya ka etiri ya ka ọ na nri. Mba ihe a ọ na iru ọfịs ya ka edosiri ya ọzụtazi ya. Naanị ya gafeje n'ihu ọfịs zọrọ ya. Ọ ka ya na chinke ya shiri bebi. Ọrịa gam. Azọrọ n'ezinụlọ. Nne gị ọ ka dị ndụ? Ọ ka nọ. Je eme nwaanyị na nwaanyị. Mba kwa o. Ị nwere Davido? Enwere Davido otu ni. Ị nwere Davido? Gị na-ele m anya ajụ ma ị nwere Davido toli. Ị nwere Davido ụmụ nwaanyị na-eyuzu. Mba. Oke Dido mba enwelo m ya. Gịnị wo ihe a na-akpọ ya m na-akpọ ya Davido gị bịa nga akpọrọ m ya Dido. Ị nwere Davido? Oh, enwelo m ya. Ị dị akpa aja Otele? Ụmụnne gị ọ dị ole? I dị 6. Ị ma nri echi? Ọfụma. Ụmụ nwoke ole tarala gị? 2. Ị ga-enye ele ụdị mkpu ị na-etiri ha? Adị m eti mkpu. Genotype gị?
AA. Blood group. O plus. Kebishina watch I. Enugu State. Give away Wukado in your bed. Abụ m onye Enugu. Born number. 080 26 52 7904. Bishop, good afternoon. Good afternoon, Bishop. Number Bianca. You pay he initial. Yeah, next. You put pata he initial, but I'm sorry that you pia. This is my money. Tawu weekend. Biliota get on or like the aso. You can no bra bianga. Ibranga biate where my quota, conye gregwe. Ibranga biate where my quota, no conye shinga. Keep no bra bianga chileka bagoko. Lazo chileke bogiga itapa. Braga de nerem kahanga. Gini kime kwenye ha? Okwisi mpoloto. Msige bara otomwa. Na gini mana? Okwisi mpoloto kime mi interview. Enya lazo wabinga. Okay. Ana ngomanzi. Tono. Ntono. Were phone anga shimonya no na kitchen anga ne anonga. Bishop, good morning. Wait, I'm trying to open it. Okay. Hello, Bishop. Good afternoon. Okay. Sorry. Hold on. Let me on the light. We got white. Yeah, what I call a copy aberemga. Bishop, good afternoon. Number bianga. Yes, sir. You pay he inishi. Bishop, my drop on mouth. You pay he inishi. Kebishina no yana. Imo State. Therefore, I had him 25 years. the way for Nalanga. Tap. Vivian. Vivian, Onya. Ogi K. Vivian. Therefore, 25 years. Gele Kenaro. I'm a hairstylist. I'm a business too. Gele Kenaro. Guess I war in a bishi. Gele Kenaro. A hairstylist. Kayana be an Igbo. And then a Mishi.
Then get Bianca Fata on a high stylist, Yadico company. Yadica with a company, you know. Sorry, sir. A grammar had to. Yes, sir. Elema had to make her. Imo State Polytechnic. Negana had endo. Mama Ungo. Oh, nem donna. Nigga on one. Guinea Brun nigga. Oh, what a Burunia. Ariakan. Oh, just around hot tete to tack like she fair. Oh, donna. Ọwụra ara ha a na-eteta na famili. Nna gị ọlụgharịrị nwanyị? Mba. Ụmụnne gị ọ dị ole? Adị isii. Iji ụmụ ole? Mba, ejikwa m nwa ahụ. Ị nwere enyi nwoke? Mba. Nwoke ọ metụla gị aka mbụ? O sofu nwoke. Aha ya? Emmanuel. Ị ma nri echi? Ama m na-eshi. Iji anya ahụ? Mba, mma nnukwu ahụ. Oke, ahụ ọgwụla akpawa gị ga-enyoba ya n'ime ahụ. Ana m akpa ya akpa, ana m ekwe akpa anyị type. Sorry, Bishop. Nyepụta ya ọ ga-eshi ushi. Ọkwa nọọsesi ka gịrị, gị na onye chịkakwata ọchị ya? Amabo cheio de ọchị. Sorry, sir. Sorry, sir. Eweli iwe. M na-achazi red, sir. Ele organic cream you use here. Mekodi aka go taa. Mekodi aka go taa. I use get my organic cream. Ma aka go taa Chileke agbago ku weta aka gị na camera. Okay. Ma aka go taa. Lie am agwa gị. From today I got go log. Okay, sir. Till doctor na say lege lab ahụ shi. You say lege gede. Ahụ shi. Be no na o nwere ike ije enwe ahụ shi. Mana mmadụ ana anụ shi onwe ya. Ana m enwekwa ahụ shi o. Ese? Ana m enwe ahụ. Mba, ana m enwekwa ahụ shi. Ahụ kpaa gị eji anyụfụ ahụ anyụfụ. Gị yele ekubata gị n'ime ahụ. Then ikwu ka some of them nwere ike ishi n'ọnụ na-afụta. Gị bịa nga agwa m si ije enwe ahụ ushi. Se lege laba ahụ ushi yele ọnụ ushi. Okay. Nke ọnụ enwere ike ịsa ọnụ ọ ga-eshi. Gwa dọkịta na se lege laba ahụ ushi. Okay. Ịnụ ihe m kwue na? Yes, sir. Yes, sir. Elege laba gịnị? Ahụ shi. Ele aha gị ahụ? Vivian. Aha Igbo gị Chineke agbaghị ọkụ. Ogechukwu, sorry, sir. Ogechukwu. Otele na anyụ ahụ. Ahụ ushi. Iji akpa aja otele akpụ? Ana m akpa ya akpụ na. Akwụkwọ ji adọ gị? Mba o. Mba. O nwere onye akwụkwọ na-adọ saịdị nne gị na nna gị ha? Ara ọ dị na famili nna gị na nne gị? Ara ọ gbaala gị mbọ? Mba o. Iji eyi pant?
ọwụ mba ọbụla. Ije eyi pant, ga-egwawa m ọwụ mgbe ọbụla mgbe ole ka ị na-eyi pant. Ije eyi pant Chineke agbaghị ọkụ nwa. Ana m eyi pants. Otele na-eyi pant na-anyụ ahụ. Ị ga-enyo ma gị na nwoke nọ lode kpinet. Ha. Ana m etikwe mkpu. Otele kwechiri kpọkịrịkpọ. Otele. Genotype ọgọ. Okay. AA. Blood group ọgọ. A+. Kpọọ nọmba gị. Congrats. Thank you, sir. 081 66 161 813. Mee ka ashị gara cheki ahụ go because ị nwere ahụ ushi. Tụkwa ma wee mee onye na-anyụ ahụ bịa. Ahụ. Okay. Hi, Bishop. Good afternoon. Bere ha ị ga-ahụ. Achọ m data ọchị n'ọnụ gị. Bere ha ị ga-ahụ nọrọ ọfụma. Bere ha ị ga-ahụ achọ m data ọchị n'ọnụ gị. Asị gị achọ m data ọchị n'ọnụ gị ka ebe isi na-anọnyere anyị. Okay, Kata. Sorry, can't connect my Bluetooth. Ebela nga mbụ. Mba, baby, maybe before. Kpupu ihe ahụ ikpu n'isi. Okay, no problem. Ese kata adịghị. As maybe MC, ano here. Enwere kata ọwụ country ka ọ obodo ka village. Oh, country na. Oh, obodo ndị Arab. It's an Arab country, sorry. Aya, dewe kamera n'ala. Ga-ele azụ gbawa egwu a before ma na-eme gị interview. Bishop amụkanye m agba egwu. Amakwa m agba egwu. Ịgbagide egwu gị enweghị aka abụọ n'akpa. Gị mewe ka onye gbaga moto. Bishop, biko ewela iwe. Ama m agba egwu. Ịma agba egwu. Ama m agba egwu. Iji arụ ọrụ bansa. Mba, anyị ma arụ bansa. Aha gị. Aha nwa Amaka. Amaka onye. Amaka Gabriel. Iwe onye ebe. Ọ mụ Imo steeti. Wepụ aka n'isi gị kọgọkọ n'isi. Kọgọkọ n'isi. Takịrị egbe gbara nga aka na-eme ka bansa. Emetụ gị egbe gị aka n'akpa. Fakamanti n'ọkụ onye apụtanti mere. Wetu ohe ahụ idewere n'elu ahụ gị n'ala. Okay, biko. Otele Rossana, ihe nọgide obi ọwara. Anako. Ebumi. Anako. Ara ka enepụlụ na-anọkwanụ n'ihu. Ajụga nga ajụjụ ga ewere ara mere ebe aka nzumike. Ajụga nga ajụjụ ga ewere aka gbapagide were ara gị kwụọ aka gị jack. Bishop, olekwere na ị ga-esikwe n'ahụ nipụ ya onye na-achọ ihe ọzọ ka nipụ ya na-apụta ọnụ ahụ ya na-apụta o nwere ihe m chọga. Disa wekwere kamera si mere m n'ihu Otele gị otu ka ewu gada. Eweliwe biko ọkpa njidesa fonu eweliwe. Ebe n'Imo steeti. Ọlụ. Ebe n'Ọlụ. Ọchasị atọ ite Owerri. Ilubuole di. Mba, alụbeghị. Eji ụmụ ole? Eji m ụmụ. Gbala akwụla mbụ. Mba, agbabeghị m akwụna. Nne gị na nna gị ha dị ndụ? Mba, ha anwụọna. Ewu, ndụ nna. Okay. Ị na-etọgakwanụ gị ọchị. Mba, chi ga-ama ọchị ma enwere smiling face. Chi ga-ama ọchị. Iwe na-ewegodi mmadụ enwe smiling face. Gị na nwoke lụọ ọgụ onye na-egbu. Eje m alụ ọgụ, akwụkwọ m soft girl.
Ija anyu mamre na hoge na nro. Mbani manyu. Mana an eji manyu mamre manyu gesa aho. Na betu. Ija anyu onwe ge mamre na nro na ho. Mbani manyu. Ija eri ono na nro. Mba. Umu nwoke letra na go. Abo. Aha. Olani. Ele Rossana so wonya. Olani. Onye boga gi wonya. Look at my chicken go see. Oh, Yosha. Come and say hi. Fred, come and say hi. Baba go sle. Hi. Okay. Okay, opo. Onye mere ihe kata ndị kata ọwụ ndị ọcha. Mba. How have been, sir? Nne gị ọwa bino. Mba. Enwere nwanne gị ọwa bino n'ụlọ unu. Mba, but I really church. Eleghị ji sọọla n'iyi tara gị ọwa aha mmadụ. Ma onye Yoruba. Mmadụ zaga ọla n'iyi ga-eburu Otele gị pe ya akụjasa ya. Ya ni. Yawa ọla n'iyi kupere gị Otele. Otele ọla n'iyi ọla n'okwu tarala. Onye nke abụọ wonya. Ọ kwa onye Yoruba. Oladele. Ele Rossana. Also, Tere Chineke agba ọkọ. Ohi ji yicha bansa. Ifuru Otele ga epega ndị ọla n'iyi ya Oladele. Onye hụ gị na ya echesa ịbalị nwoke ọgụ. Lekpa ị ga-eji were Otele gị were ya ka pega ọla n'iyi ya Oladele. mụ na ndị Yoruba ga-adị na Tere Chineke agba gị ọkụ. Ịmasị nwaanyị ọwụlọ iwu onye Igbo onye Yoruba tarala ịmasị ọ dị nnọọ nga mmadụ 10 tara ya. Debịa nga bịa adị prat agwa m sọ ọla n'iyi Oladele tara ahụ. Iche onye akpụka ntị mere nwaanyị akpụka ntị emego ya wụ mmiri ofe Yoruba gbabachara gị n'ime ahụ. Ịragidela elu mmanụ ọ ga-ewe ịbịa na mmeghe ntafi onye Igbo bịa mapụrụ gị. Lekpo oshitewe isi ka draft ọla n'iyi Oladele. Nna gị ọ dịkwa west oke si nna gị anwụọ na ọwawo nna gị mere iji gatawa onye ndị Yoruba. ebe m na-eto. Ebe ị nọ-eto. Ebe a nọ nwanyị. Otele wa joko. Otele wa joko. Ọlala n'ukwu ndị Yoruba. Ije anyụ. Ije anyụ. Ị ma ire eshi? Especially amala. Eji m esi amala gwogwo. Amala na ewedu. Ụmụnne gị ọ dị ole? Anyị buru ibu. Anyị dị 9. Tele Rossana. Mpaga ọlụrụ ụmụ nwaanyị ole? Ofu nwaanyị ka nna gị mụrụ nne gị abụghị. Ọwụ n'ugburu nne unu. Lekpuru oji mmadụ ji bọghị Otele mụchicha 9. Ga-esi nwaanyị ga-eka. Chineke ekwele ihe ọjọọ. Tunu dị ole? 9. Tele Rossana. 9 surviving. Kindred children. Ancestral Autonomous children. Ege enye elo dị mkpa ị na-eti.
Bishop, ihe mere anyị ma ama ma m eti mkpu. Elekpe na-eji anọ ma onyonyo gị fụtawa gasị elekpe ijikwa na ama onyonyo nyere onye ọlala iyi na ọla dịletara elekpe iji ama Ịma ị ga-enyo ebe na mesịrị ga-enyo nga ka m hụ okpe na-eji anyụ anyị ma ama ha nwa na-adị akọrọ m si na hey na ha laikụrụ mkpa m ji eti mkpu but mụ on my own na-eji ma nwa. elekpe na-eji eti mkpu ha kọrọ gị akọrọ akọnyere m ajọ osisi ha laikụ mkpa m ji eti mkpu elekpe ọgwụ mkpa m ji eti Bishop ama akọwatali ngwa kpọtara m ofu nwoke mgbe mụ na ya mechazie o nweziri ka ya rekọdụ onwe anyị. gwara m gị sị mbịara nga bụ ime hookup ka nga ọ platform hookup that's mean sị ha echuwe na onye na-ata gị gbanye ike ọbịa nga ihe m kwere bịa nga awụ di genotype gị blood group gị O positive. kpọọ phone number gị Okay, can call my Nigerian 091 37 22 15 62. mbọ gị bịa nga Yeah. ka iyi kwere n'isi gị awụrọ gị na mpi yipụtatịrị iyi n'isi ka ebe isi na-anọnyere anyị Ushi Lagos State. aha gị Chisom Olo. Aha m Chiamaka. mgbe mkpọ gị Chisom ga-etinye ọda dị m Chisom Oh, daddy m. bilie ọtọ gị gbara anyị egwu a Você telefone. Yipu sweta hiyi na-adịghị ifu ifu ya were yipu sweta hiyi na ahụ Onye na-atụ bishọp. yipu sweta ahụ onye tụga gị na Lagos steeti nga Eziokwu, anyị nọ Canada ebe a o. Lagos dịzị ka Canada o. ọ bụrụ ọ dịkwa gị n'ahụ eleke wee gbagide egwu trazi iyi eyi na agbụrụ n'ukwu gị gị bịakwa gị bugo ya ọ bụrụ ọ dịkwa gị n'ahụ Ọbara dị m n'ahụ eleghị o. Eleghị na-etiri mkpu. Otele Rossana Chisom ese Olo owu gị ka m na-agwa ọbara dị m na eleghị esi na ọbara dị m n'ahụ. Ọ gị mechiri ọbara nọ m n'ahụ. eleke gbaga egwu traza na-agbụghị n'Otele gị bịa ga-agwa m sị ọbara dịghị n'ahụ Agwara m na onye na-atụ dị oyi si ebe ọ na-eme m ka traza na-agbụsị m n'ukwu. Ịnụkwa? tọn n'azụ gị tọn n'azụ lele lee anya lewe anya na kabọọdụ ahụ lewe anya dị a kwesịrị eburu gị nnọọ gawa ama awụsa nnọọ ga dewe gị dị ya nnọọ ndị awụsa were azụ Otele gị nnọọ mere su ya echemesi ọbara dịghị n'ahụ echemesi lekwe otu azụ Otele gị dị otu ihu ara gị Ọgụnwa mesịrị ọbara nọ m n'ahụ. Ọgụnwa mesịrị ya. Ị mesịrị ọbara nọ m n'ahụ. bịa ịbịara na ịtafi m bịa emekechiri m anya Olo, ọgụnwa si na ọbara nọ m n'ahụ. Ele otu ọbara nọ m n'ahụ si wee pụọ kịta. ọbara nọ gị n'ahụ mbụ Igbo ka ọbara nọ m n'ahụ wishi ọga m dị na-etere gị blọd. Bịa ga onye gị idoletere onye kwekwe ihe agbụgha gị traza m na-ama ihe ọwa ịbịara nga bịa gwọ m sị na-achọ ka m nye gị ọbara bịa ka nye bi gị obere ka ịṅụtụ. Otu o dewere ọnụ ka ọ ka ọmụ ka ịbịara nga amegara anya gwa m sị otu m dị ụtọ bịa ọmụ ka ịbịara nga abịa amegara m anya gwa m sị otu m dewere ọnụ ị lechara m anya nwarị ka m like this adị imo steeti dị ka m esi na ọbara nọ m n'ahụ ọwụnụ ọbara nọ gị n'ahụ Otele gị akụkpọ bishọp ọbara nọ m n'ahụ ọgụnwa mesịrị dị ọbara mmiri m ọbara n'ahụ
Ihu na di kwesịrị ka mesi na ọbara nọ m n'ahụ ịnụkwa m. Ọmụwa gị na-afụ esiri imi. Shekele ka ọmụ aka ịbagara. Ọmụwa gị na-afụ esiri imi. Ọmụwa ka efu esiri imi ka m na-ajụ gị. Shekele ka ọkwa interview ka ịbịara nga aga na amịgara m anya. Mụnwa shekeleke. Hey! Bishop lee ahụ m. Lee ahụ a dị fresh. Legoni lee sọ ọbara na-eme m pụrịpụrị. Ịmụka ọbara tonic na-aṅụ everyday. Ọgwụ ọbara na-eri. Vegetables na-eri. Ọbara na-eme m pụrị na n'ahụ. Isi m ọbara nọ m n'ahụ. Ihe nke rice. Ya, la ya. Akwa interview ka ịbịara. Akwa interview ka ịbịara nga. Yeah. Eh? Yes, sir. Ịnwa anwa akparịa na nke ma pụọ ọgọ ọnụ hịa Chineke agbagọkọ. Bilie ọtọ gị gba egwu a. Bishop agbakọtakwala m egwu oyi akwala m n'ahụ. Lagos dị ka aka na Keba akwado egwu ka nkịta nyụọ amamịrị. Ịgbagide ka eweli otu ụkwụ elu. Ịgbagide ka eweli otu ụkwụ elu. Keba akwado egwu ka nkịta nyụọ amamịrị. Ọwụ egwu traditional minded ị ga-ịgba ya. Ịgbagide ka eweli otu ụkwụ elu. Ọwara ya agbaghị. Bishop ele ndị be ọ na-eji egwu eme traditional marriage. Ọnwụ nwoke kpere m ebe isi ka m mee marriage. Ịkpọrọ nwoke eji egwu eme marriage. Eji egwu eme marriage. Ịgba egwu eji eme marriage. Ịgba egwu ọdịnala eji eme marriage. Confusion adịghị. Ga-eyi onye confusion ọrịa. Hey! Otelereza. Ranga bịa gbagara m egwu eweligo otu ịgbagide ga-eweli otu ụkwụ ka nkịta elu. Ịgbagide ga-eweli otu ụkwụ ka nkịta elu. Nwa bingo. Ranga agbaga egwu ndị shi lekọtago ozu na mọntụarị. Gbawele iwetara apology bịa nga ma aghara gị be gị interview. Nwa onye ọbara na-adịghị n'ahụ. Ịbịara ga amegara m anya. Chisom. Ọ dadị m. Good afternoon, Bishop. Good afternoon. Now we are changing him to be. When I get we change you, he may put camera. Good afternoon, sir. Come under my camera, Oga Bishop. Yan boge Bianca. Hey, Maybe she down there, right? Lagos. It therefore left. 24. It did 24. It did 24, but I went to my ebara. Ọ bụ ahụ ma ome m ka m kwara na. Ahụ mma.
Maga he kwara ahụ ya ọdịndụ. Yes, no. Nna gị ọdịndụ. Ese kamera ka egbe egwu a ngwa before me make interview. Bishop, I just ndị Igbo abụkwa. Ese gịnị mere? Asị m ajọ osimiri nri ugbu a o. That's it. Beshilata to kwa yiri go to the government no. Ekpo shi echi odo. Just iri ahụ ga dị ka ahụ onye abịara nga ugbashi nga agbata oyiri onye nkwa azụ. Now, ijili onye ka amama atụ Bishop. Si mejilo onye ka ha amaghị atụ. Na keke gị shiwere onye dị ụtọ ahụ. Ịmara ma m ka ya gba nkwa. Gị bịa hụtala akwara m ahụ onye nshi m ga-agbatu. Onye nshi nga agbatu elekpe onye ọkwara ahụ ya. Ọ bụ ahụ ụlọ ọkwara. Ọ ka ahụ ụlọ ọgwụ ka ọkwara. Ahụ nke gị bụ ahụ ụlọ ọgwụ. Chineke ka ịgba gị ọkụ gị na nwa. Ahụ nwa ka ọkwara. Ekpe nkọchụ ifu. Ọ bụ ada nwaanyị. Ada onye. Ada. Bịa unu tetere n'ụra ya wụ mụ akụ hụrụ taa. Lee ka isi lecha onye na-agba kamera gị bịa sịla akwara m ahịa. Bishop mara ihe nọ. Tinye egwu gbamgba biko. Ọ ya bụ usu n'ọla isi ngwa. Bịa nwa yiri aka odo ha ka aka odo bịa nga Chineke akpọghị ọkụ. Bishop ịkọla m ọnụ because isi m ma ngwa bụ m agba nkwa. Ịbịa gboro asị nwa yiri aka odo. Gị wakpọhere ọnụ dị elekwanụ m. Gị wakpọhere ọnụ dị ilewa gịrị. Ịdị ile gịrị. Ọmụ ka ebira nga ada mere anya. Ada m ịgba nkwa gị ekpọhe ọnụ dị ele. Ịdị ile gịrị. Ị ga-enyo ịhụrụ ọga. Bịara nga abịa yicha aka odo bịa nga abịa sị mkpọghere ọrụ dị ele. Hello, Bishop. Good afternoon. Oh yeah, where camera gị dewe n'ala kwe mana ihe ọbụla mere ebe a na-aba n'ihu akwụkwọ kwe ma. Dewe kamera n'ala ga ịla azụ tọnụ. Tọnụ a. Belangabo. Belangabo. Mba. Aya, dewe camera dị Chineke agbago kom slag were camera. What is that to say camera nana? Ịgbala egwu ibe gị gbaga hia. Sorry, Samaham. Ebe ahụ dewere camera anwụ na-achabata. Thank you, sir. I'm about to faint. Tanta Craig gbara agbụ about to faint. Oh, maka adịghị used to egwu. Aha gị. Aha m bụ Chidebere. Chidebere ọnya. Chijioke. Ịdị afọ ole? Adị m 30. Iji ụmụ ole? Ejighị m ụmụ. Iji nwa? Ejighị m. Kebishi na nọnyere anyị. Asaba. Ka ihe na-arụ? Abụ m chef, m na-eshi nri. Iji agba akwụla? Mbakwa. Hey, God forbid. Chere Chineke agbago keleke mbakwa God forbid. Keleke mbakwa God forbid. Gị gba n'aka otu a. Iwe were gị. Ụmụ nwoke tagaghị gị kemgbe ha tagaghị free. Ha tagaghị free Chineke agbago ọkụ. Ịbara gị ekwufu gị tie mbakwa God forbid.
Iwe wini. Baga hama. Nde kataga hataga gi free him do age. And when you tago Otele gi free. Mba. Then let him in by let him if you are cloud. Echem no ba ndi na akwu And ni. let him free by cloud when no la bong na fongaga and you apagi nyego. Elen kedi chile ka ba goko. Branga bia banaka. Sorry. Hosarin ko hook up on apple and indication all like I will fee here. You don't got one say, God forbid. You got God on here. I want to only try like a best thrower. Bubu glad one get our phone you try like a best thrower. Ba, oburo fu onye, oburo fu. Then let he just God forbid. Can he just change the ammo? About wood of phone ya. Let he just change the ammo. No part of your path, no again. Let Abby on the ad. It's a coolant, and away now. Yeah, it's just all cocoa. Mba. Ele Otele gi Otele ndị na-azụ so ọkụkọ. Ama akwamu. Ga-efuru Otele ndị zụ oke ọkpa bịa nga agbagara m egba na-ele gị kwesịcha gị ike bụrụ ụkwụ mbazụ bịa nga gara m aka otu a onye nye gị ọkụkọ nri mega aka otu a bịa nga bịa gwa m sị ihe iwe onye ebe Abụ m onye Enugu Ezike. ebe na Izika Nsụka. ebe na Nsụka Ụmụeda. ebe na Ụmụeda Uboro. iji anya ahụ ma gị na nwoke nọrọ Nna anyịkwa. that is good that is good ikwesịrị na anya ahụ nna ọnyụ ahụ ma ya na dị mkpa nwoke ibi ya nọrọ iji anya amụ Mba o. mmadụ ole tarala gị Ịtọ. aha ha Ebuka. Emeka. Onyeka. iji agwụ ụra Mba o. nne gị na nna gị ha dị ndụ Papa m anwụọla. ewu nne m ndo nna gị ọnwa gịnị gburu nna gị Enyere ya poison. ewu Enugu Ezike ọha gburu ihe Mba, ọ ebe ọ na-azụ ahịa ka enyere ya. ewu ndo nna o riri ya n'ọnụ Ndị na-aṅụ ma ọ ṅụrụ ya na mmanya. ewu nna gị nwe onye akpịrị ndo nna chai ọnwa akpịrị gburu nna ba ihe eritere n'ọnụ mepee eze gị eze gị ga-edapụghere m ọnụ iji akpa aja Otele Nna akpị ọfụma. atawa gị ego enye ele odi mkpu ị na-eti Adị m eti mkpu. Otele kwechiri kpọkịrịkpọ na Otele genotype gị blood group gị A+. ọ nọmba gị congrats Okay. 081 0865 0244. all right